Igbo ọma, mma mma nụ. Anyị abịagogo tata na ihe mmemme anyị ka a na-akpọ Onye Ije. Ugbu a anyị bịara ka anyị mara ma ụkwa ha na-apị ma mkpụrụ ọ dịkwa n'ime ya o. Onye ije. Onye ọma. Onye ije. Odogwu. Onye ije. Odogwu. Ile masị ahụ ihu ihu dị mkpa gị ihu ogologo ime ya. Ihu m enwe nwoke na ndị ụlọ abịrịba nọ ya. Ee, enwe nwoke ga-akụli. Ọwa asị. Ọ na-agwa gị. Anaghị ele ya, anaghị ele ya. M na-agwa gị, na-eme agwa gị. Nkwado akwado. Ndị be anyị, ekene m unu. Nke a bụ ihe onyonyo Onye Ije, ana afa m bụ Kiki Omili. Afụnubekwa m judging boat o. So mụnwa m na-amụta n'ihe. Okay. Abanyebe m n'ime osisi o. E nwere rooms, rooms dị ya. Rooms? Yes, dịka Jona bara n'ime afọ azụ, ibe nabata na ahụ n'ime afọ osisi ka ebe ahụkwana nke tọrọ bịa ti. Jiri nwayọọ, elekwara ebe ịgba agachi eche m eche m ọmụra ụkwụ aga. Onye ahụ. Ngwa cherezienụ m oge ọma. Ewo. Ngwanụ, anyị afụgoni anụ na the Akwete Weaving Center ebe a na-eme the popular Akwete cloth. Unu na-afụni anụ ha maka Igwe nwa of Ogbunike. Ekele m gị. Igwe, ekele m gị. Igwe, abụ m onye ije. Ife a niile ebe a nwere gburu chi, ife niile akpọ owuru chi ya emanated from North culture. You have an Igbo name now? Or... Emeka. Emeka. Emeka Mba. Chineke mee. Mgboro fokoma. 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 Na onye ije. Ihe atọka aka. Ihe atọka aka. Nna chi gịnị? Ka nne ga-anụ. Nji anụ egbu gịnị? Ị ga-anụkwanụ. Ị ga-erikwanụ. M ga-ewere isi kịta. O, ị na-achọ isi mmadụ? Ee. Ị chọrọ isi anụ? Ee. Ka nye n'oge. Mba, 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 ekwuwere ihe niile. Isi Isi mmadụ ka ị na-achọ. Ọ gịnị?